anyị nwere good news. Eze aka chọkwa ndị Buru Bible ọzọ. Eze aka chọgị be a Christian again. I want to turn to become a Christian again to carry Bible. Anọ m taata Ezugo Global kpọọ m na phone. Kunu ya na-afụ n'ihe onyonyo. Ezugo Global wee kpọọ m na phone wee gwa m sị na Omega accept 50 million naira challenge m tinyelu. Na ọ ga-akpọta onye dara ngwụlọ Jizọs mere ọgaba ije. Kpọta onye kpulisi Jizọs mere ọgaba ije. Kpọtakwuzi onye ogbi Jizọs mere okwube okwu. Na ka mụ na ya ga-esi m ya bụ na a ga-ewere the money nye ofu onye ndị Igbo ma ama. So nsi ya suggest onye ga-enye the money. Ọsị m suggest a J-Park okwu anyị ọnụ. Ọsị mba nsị nje kpọọ J-Park na onye dị famous ndị Igbo ma. Ọsị m mba no ka enye ya junior brother Nnamdi Kanu. May accept ozugbo mention junior brother to Nnamdi Kanu. I accepted it. So ụmụnne m onye nwa ka m na-echezi ka ọ sị ka ọ kpọọ nwanne Nnamdi Kanu na ya na ya ma agree ka ọ kpọzie m. Iwote nna ego ka ọ kpọzie m. Then ka m weteze check dị 50 million jenye nwanne Nnamdi Kanu ka o je dutela anyị maka gwa m ọfụma very clear. Otu abịa na uru agụ dị. Ịkpọta onye ahụ anyị jee na village onye ahụ obodo mana onye adara ngwụlọ yes na school ọ na-aga bụ mgbe ọ dara ngwụlọ na ụmụnne ya ajụrụ ene ndị a ọ bụ yes na onye adara ngwụlọ akpọrọ ya jesi ekpere were ọkpa na-abọgara ije nata ya rie the money ya rie the 50 million. So ihe niile a na-agbagharị since 2020 m bidoro agitation a nsisi kpọfụta onye ngwụlọ Ezugo ekpolo gị aka na ya akpọfụta onye ngwụlọ ụla kabashi dabalabababa mana ihere megbu unu nwa dara ngwụlọ gara ije na-eze akụ na-eti mkpu asị nso bụrụ onye ọzọ na-adahọ ngwụlọ kụnụ chọkorie 50 million naira ihere mee unu. Enwe bonus nyekuziri Ezugo ọ bụrụ ozi na onye nwa baby virgin gwọrọ any church in Nigeria any church ya bonus ka ọ dị because before asị bụ m onye nwa virgin gwọrọ ịghọta nke m post this week asị m onye nwa virgin gwọrọ n'Enugu mana ọ bụrụ ozi na onye nwa virgin gwọrọ anybody in any church ịma gwọrọ onye ngwọrọ gaba ije gwa onye isi ọfụba ụzọ ịghọtago. So nke abụọ n'ọsọ nke abụọ n'ọnwa virgin no anybody madara ngwọrọ Ezugo ihe bonus ka m na-enye gị. So wee na-asị shame to ndị niile dara ngwọrọ Jizọs mere fa gaba ije na Nigeria. Shame to ụmụ Igbo niile amụrụ kpulisi Jizọs mere ha fọba ụzọ. Shame to ụmụ Igbo niile dara ogbi gị nwa bụ onye ogbi na-eme Jizọs wee mee gị fọba ụzọ m wee na-eti mkpu asịsị 2020 gị bịa ka i were 10 million mechebugodo ya 20 mechebugo ya 30 mezuzi ya 50 million kịta ụna gị nwa dara ogbi Jizọs mere okpukpe okpu gba nkịtị o wee bụrụ onye ọzọ na-ada ha ogbi bụ Ezugo ga-abịa this morning ihere megbu unu nwa dara ogbi kpụrụ okwu na Nigeria ihere megbu unu nwa dara ngwụlọ Jizọs mere ha gawa ije ihere megbu unu nwa kpụrụ isi Jizọs mere ha fọba ụzọ na-abịa nwere claim this 50 million ọ bụla Ezugo Global ya bịa claim ya ifere megbu unu shame on you. So ana m echezi Ezugo Global mụ na ya akpago ọ sị ka ọ kpọọ nwanne Nnamdi Kanu na phone ozugbo kwuru nwanne Nnamdi Kanu I didn't doubt it ozugbo nsị ya ya ụwa ọ sị ka ọ kpọọ ya na ha kpachazi ọkpọọ m. So I'll be waiting for his call. Ekwesịkwa m save number ji kpọọ m save no too much call on receive sometimes. I'll be waiting for his call. Obom no give you. So ka ogbu ni na abia. Not them surprise. The whole bishops I went in Nigeria. I old enough to be our grandfather at the age of 60 something years, 70, 75. Oh, where's your when Jesus had the money with those elderly people now to the ass? I am still surprised. Kedafa village again when I watch him. Never na ben nagi. Without cry, you know no reality. Onye ọ bụla ihe ike na ben na gị nwụ na nwa ozugbo onye ọ bụla agwọ ọta na ben na gị ọ bụla treat ozugbo na nwa onye ọ bụla yalụ cancer na ben na gị na-enwere what it takes to fight it with dies na nwa ijere m nwa na bunu nwa ana agụta ha ọnụ na ben na mma agụtara gị mmadụ one mmagodo ma mụ ejema nna azụ na school mma ha jere m nwa understand ụmụ nke nna azụ na school na ụmụ ejema mma ha mụcha afa nwa otu ị nọkịta nwa onye Igbo ya asị ya kpọọ onye village jere m nwa ọyara nwe ọ bụrụzie ho village ka anyị ma ndị dara ngwụlọ na be anyị ịmakwa ebe ngwụlọ ji wichi aga amụrụ ọda ngwụlọ na mmadụ kpoo isi ndị onye kpụrụ isi from birth anyị ya na-akpa akpọ ọ dị ọkwa ka onye na-ekpu isi eke that is glaucoma inwe ike na-afanya onye ebe na-akpụrụ isi from birth anyị ya na-atapịa otu nke a miracle nke a jefu nwa virgin so somebody anyị atapịa na ogidi a na-afụ ụzọ jesie ekpere nata were anya na-abụfụazie Ngozi na Chidimma alabakatabashima ọga 50 million is out si Ezugo Global ka na-echezi Ezugo Global jizi okwu niile na Ezugo Global Nigeria Limited. So thank you for calling me today. Thank you for accepting this challenge. And congratulations to you in advance because you uzim the bonus. Kwa ya bonus na nsi no nke nwa virgin gwọrọ. Ma onye TB Joshua gwọrọ. Ma Sulemanu, ma Moto, ma Elijah Enugu, ma nke nwegoro bank nwe ma university nke Enugu ba ya the first Yahoo boy enwe no n'ụka bụ onye Enugu ba.
second Yahoo boy gwuo onye Enugu before nwa virgin na ndị otu ya join bịa. So John Waka Chineke jikwesi n'Enugu akpọnite m ka nkụsi ada dia evil plans. So enye m unu bonus na ọ bụrụ sọsọ onye nwa virgin gwọrọ maka ihe na-eme ha maka ọdịmma gị nwaanyị dị ime na anụ onu m gbaala Jizọs ọsọ. Jizọs ga-egbu gị ndị nwụọ ịma mmasị na enwugo egbugo many of you n'iru m gbara ndị ụka na Jizọs ọsọ. Ọ bụrụ na ị dị ime face a gynecologist, nwee ego gị jide ego gị n'aka. Inwekwa ego ị ga-anwụ. Nwee ego jide ego n'aka jewa Atlanta asị gị na a ga-eme gị operation egbukwa n'oge. Inwe delay nwa gị anwe ike nwe anya 430 ma ọ bụrụ na ime ọya survival. Inwe delay inwe a lot of control too much. Inwe delay ịnọ na labor too much ịmụghọ nwa maka na ime ịchọrọ ime operation. O nwere ike mgbe ya eme the surgery ọ bụ na nwa anwụgo n'ime afọ gị and ụmụaka na-anwụ ọnwụ ike ha nwụọ n'ime afọ asị ha nyụọ nsị ọkụ fa na-abịa ha nyụọ nsọ ka ịfụ nsọ ka eju ha ma ọnụ ma iru ma everywhere duto na ha struggle gide ka ha pụta n'owe ihe ike mee ha n'afọ gbam onyụọ nsọ ọkụ tie mkpu n'oke ọnụ wee nwụọ. Ụfọdụ pregnant mothers egbugo and some of you na ndị doctors nwere obi ebere if not ọ bụrụ na ọsị kwubi ya with the law unu nwa adịghị eje ụlọ ọgwụ ka unu mụọ nwa with operation na Jizọs n'ụnụ manwụ. Ndị dọkịta kwesịrị ịdị na-ekwupụta ụnụ nwa ahụ because arapụ nwa n'afọ gị 20 minutes gị nwa ya bụkwa onye nwụrụ anwụ maka na igbugo mmadụ gị nwa gburu mmadụ isi gị kwesịkwara ị na but thank Chukwu Okike for the good heart our doctors and nurses nwere. I'm telling you gị nwa Jesus of Christianity gbuo nwa gị na afọ ekwesịrị ịlapụkwa gị nwụọ maka na ọ bụrụ na nwa ahụ nwụrụ ọnwụ ike igburu ime na ụfọdụ ụmụ nwaanyị egbugo mmadụ akụ na soil go n'ọbara maka na na-ekpere Christianity. Ịghọta ịghọrọ adịa iche na ihe a na-ekwu na onwe nyere ceremony all for your good ihe eze akụfụ n'anya ikponite m n'ụlọ echi ngwa gị na ihe m fụrụ na Igbo Love Themselves Charity Foundation. Enweghị spirit in every anywhere, enwere evil spirit in anywhere, enwere demon in anywhere. Ihe anyị nwere ụwa bụ ajọ mmadụ practical o mekwara gị imekwara ya ọwa mebie business gị mebie business ya ozu set boys ka ha tie gị ihe gbanarị gị kpọta boys nke gị tie onye ahụ ọ nara gị n'obi gị ije jide n'obi nke ya ọ ihe anyị nwere n'ụwa ma ndị ji ego ga-eme gị intimidate. Enwere ebe spirit bi na yard unu evil forest unu na-atọ ụjọ na village unu nye m ya ka m were ya mee real estate ntinye ebe ahụ bulldozer ọ bụrụ na ebe ahụ atọ n'oto ji arụ ma na mabreza akụ ifere ebe a na-agwa gị na ndị mmụọ bi na be unu na ndị nwụrụ anwụ bi na-atụ ya ụjọ ọ ga nyefee m ebe ahụ n'aka ka ime agreement m were bulldozer D7 tinye ebe ahụ ọrụ 1 week ọ bụrụ na ebe ahụ abụrụ estate ma na mabreza akụ gbara ndị ụka ọsọ ị ga-anwụ kwa ịma na wesị kiyo ụwa a endere dat na gị nwa bụ nwaanyị na isi gị dị det ije na dressing salon edozie gị isi nwoke toto o jee kpọọ isi ya fon gị nyụọ itinye ya n'ọkụ otu eze agụsa tinye ihe mere iji ekiri m tata maka na ị nwere ihe nwelụ ọ bụrụ maka na ibe Kristian ọ bụrụ maka na ịbụ nwa dibịa ọ bụrụ maka na ị nọ n'ogboni ọ bụrụ maka na ị nọ n'ọkọt ife mere iji watch this video because you have what Ezak have. Ihe mere onye Fulani ji ekiri this video maka na o nwere ihe nwelụ. Kedu ihe o nwelụ? Ihe o nwelụ bụ fon mepee Facebook tinye data this 310 ọ bụrụ na o nweghị ofu n'ime ọma nkiri m ọ bụrụ na o nwere fon mana o mepeghị Facebook ọma watch this live video unless mana ekiri ya na nke onye ọzọ ọ gwa na o nwere Facebook ọ tinyere common data nkịtị he will not watch me and it's for everybody both ma onye Japan ma onye China ma onye France both ma onye Saudi Arabia otu a ka ọ dị everywhere all over the world. Amaghị m ihe nke ndị Africa ji wee dị iche mmụọ na-achụgo nwere ka onye na-achụ over how many billions of Christians na Nigeria nwere okwu asị Bible unu mụọ ọkụ unu enye m 7 days nye m 20 days onwere Jizọs na mmụọ n'okpe gburu m nna m nwa na-aga m katazie esi na madam ọzọ kịta ụmụ ịsaa mgbe m gbara Bible ọkụ so ụmụ na-abụ ka m mụtara ofu nwoke na ofu nwaanyị nchụ ime ọzọ mụọ ofu nwa nwoke nchọzi ime ọzọ ndị iche esi ka ha kene m n'ife mme were ejima nwoke na-abụ ọzọ nyekwa m nchụ ime ọzọ mụkwa nwoke chọọ ime ọzọ mụzie nwaanyị ọ bụrụ nwaanyị na-abụ na ụmụ nwoke na-asị Jizọs arapụ gị na-achọ nwa ọ sị gị na onye oyi emere ebere ka oyi emere ọ mụnwa gbara Baịbụl ọkụkọ oyi emere ebere onye na-achị efi nọ n'ime ọfịa na-ebe mụ na gị isi ka oyi emere ebere ịtụ ime mụta nwa ha na-amụta mọ bandit onye ji kidnap Chibon girls ha na-amụ mọ bandit na Chibon girls have produced more than 500 bandits because ihe kpọruru over 100 and something people mgbe kidnap Chibon girls ọ bụ na ha ncha mụrụ ụmụ 5 times 100 is 500 Chibon girls produce go up to 500 bandits na Jesus mere ka ha na-atụ ime na-amụ bandit ka gị nwa na-ekpeziri ya na eje mas na-achọ nwa ọ gaji enene mi nwere jee nene ma nwunye gị nwere fibroid jee nene ma nwere varices jee nene ma fallopian tube ya ma nwere nsogbu jee nene egg ya ma na-eyikwa akwa enwere mmụọ ọjọọ na-emụta nwa
enwere mmụọ nwanne nwaanyị a na-ekiri m na Esther Emezue so na one of the greatest fighter of ndị nwa virgin ono kịta Esther ahụ ka ọwụ onweghị power ọ bụla o nwere n'iwu ya ọ naghị ezu oshi na mmụọ ọ naghị ezu nwere niti na Esther Emezue emenugo na mmụọ kama na otu ifere oke ịchafụ ndị ụka n'isi so ekenye gị ya body n'isi ka Esther believe ono nwere mmụọ na-achị iri ya sọ nwu ya so ihe na-enye Esther nsogbu na bụ believe not seeing. Esther funubela ajọ mmụọ fu ya ọpụta n'iru ya kpụrụsị Esther abụ m ajọ mmụọ Esther Emezue abụ m mmụọ Esther funubeghị ya mana program gị Esther ka o believe ono nwere mmụọ ehiọtago na Esther na-atụ ụjọ maka ịma na poverty Nigeria na-afịa arụ so ụjọ poverty na-atụ ya ikpujo Jizọs maka o nwere ike okwu against Jizọs odo ogbenye ndị mana onye ọ na-anọ na Nigeria ha ejiri ogbenye so okay for one things Esther nwere ike ọ bụrụ na ọmụtago nwa and ọchọkọ ọ dịrị ụmụ ya na mma so onye nwekwa against Jizọs kịta ụjọ ga na-atụ ya ka ụmụ ya ghara ịta ụfụ ihe na programming so ife na-enye Esther nsogbu programming Esther echezikwa na enwekwara nwa ọgbụ ya nọ na Dubai yetago ụmụ ya nọ na Dubai na-eme ọfụma Saudi Arabia fancha na-emekwa ọfụma ndị amụrụ Esther the same day ya na Esther mụchara nwa the same day na Saudi Arabia ụmụ ha nke ha na-emekwa ọfụma ịghọta na-ekwu so mana program go nwanne Esther ndị onye maka na-eme ka remove Esther from this myopic mind ka Esther were kwechiri ndị iri ya wit aka ọkpọ physical mana ha na-abịa pịa ọkpọ physical enwere onye iro gị nọ na mmụọ enweghị onye bụ mmụọ Dr. Genesis na-ekiri m kịta all the way from America ezigbo mmadụ from California ọ bụghị mmụọ medical doctor ka ọ bụ nwee nnukwu ụlọ ọgwụ na Nigeria birikwa America ịghọta nnekwu na-azọ ndị bayị ndụ na Naịjirịa na-azọ na Amerịka enweghị ọbụghọ mmụọ ka ọwụ now gị nwa na-ekiri m bụ mmụọ na-ebu agha kedu onye oke over 10,000 people a na-abịa ekpere ma nke nwa virgin ma nke Elijah Enugu ọpụta na onwere ndị fa na-achụ ekpere last year ka ekpede isie ịdịgo addicted to it onye nwa na-eme ndị ka m gwa gị every Christian ụdị mmadụ bụrụ president Christians ga-enwe ma Nnamdi Kanu gwa gị na-enweta Biafra enwe school of reasoning ịghọta then ụdị mmadụ mpụrụ president mma tinye Christians another cause fire na-agụ which should be cause of reasoning ụta afa na-agụ si ya luke ụdị mmadụ mbụrụ president mme remove anything religious teaching na school then tinye cause of reasoning. If somebody like me can be a president of a nation tomorrow, anything religious teaching in the school should be removed and there will be a course called cause of what? Reasoning. Understand what I mean? So our people need to reason. The problem of a black man be echiche ka o si echiche. Ụmụnne m anine and ka m gwa gị eziokwu ihe ndị ọcha ji itinye ha ka ba ghara ịdị mma. Mmụọ ahụ na-eche gị egbugo nwekwe mbọsị ichete mmụọ onye ọcha ka o gbuo gị. Enwere mbọsị ije were ekpere sị ka ịfa ya mmụọ si na Germany na-enye gị nsogbu. Onwebeghị mbọsị ije were ekpere sị ka ịfa ya mmụọ si na London na-enye gị nsogbu. No, ndị ọcha program bụ ka ihe eti onwe gị maka mgbe ọ bụla ihe eti nwanne gị ihe etigo onwe gị. Ihe etie mi na fight n'eze akụ nwere ajọ mmụọ na nwebe ndewere ọgwụ ndọwara sike onye nje gwa gị na ọgwụ na ekpere bụ ofio na arụ ọrụ. Ana m eput etu isi na ibu dibia. Ihe bụ dibia na Igbo ndị na-agwọ ya. I respect dibias ndị ji mgbọrọgwụ na akpa akwa agwọ ya. Otu akwa ndị oyibo si eme. Mana isi na bụ dibia na-agwọ ọgwụ business ayara ịga n'iru. Gwọ ọgwụ otu eze akụ nọ na kpọrọ ma ntete ma mụ na ga-esi etie program na ịbụ nwa dibia n'ibu ike na inwere ibobo. Mụ na ga-esi etie n'ikwu na-agwọ ọgwụ na-eku ume. Mụ na ga-esi etie program ihe dịka na United Primary School Mkpọ ma na Nnamdi Azikiwe National Stadium n'Enugu. Any field ọbụla ndị mmadụ ga-abịa isi mbịa ka m na gị tụọ challenge na nwere power DB nwere ọ ga-abịa fụọ m ọnụ nda maka Chukwu okike abịa ma ime ya mmadụ achị gị 20 million tie the date and time today mgbe were ọkpọ tiwasịa gị ọnụ daadị ma na mabụrụ eze akụ. Religion bụ scam. Ndị Igbo ji sị gị na ihe amụrụ amụ ka ihe agwọrọ agwọ ebe ndị Igbo nọgide sị gị na ihe amụrụ amụ ihe na-eze agụ na-agwa na-abụ ihe amụrụ amụ reality. Ndị ọcha mụrụ ka esi achụpụ ụbịam ụmụtụ ya ọ bụrụ ndị London na-eme ya ndị Saudi Arabia na-eme ya why they did not believe in the same religion. They believe on ụdị ihe egwu agwọ ma ha believe na one common sense. Japan mụta ihe na-ewepụ ụbịam fụ na ogene inwe goods and services na befa ha mụta ya na-use ha na-ekpekwa religion with Israel na the same pattern Japan ji wepụ ụbịam na befa ka Israel ji wepụ ụbịam na befa ifu na ihe amụrụ amụ ka ihe agwọrọ agwọ if and ihe na-ewute ma ọ bụ na ndụ ka Jos na-eje ekpere understand na-ekpere Jesus fa I won't be angry with them. Mana nke a bụ na onye ụka na-eje ekpere na-epụrụ iche gị na ikwete na Jesus dị mma inwe ego ana m atụ asị ikwete na Jesus inwe ego ọ ya ga-ana ụbịam na ezinụlọ gị moto accident ama bụzi nke gị ndị ntọ ama afọ gị anya ihe isi kama nzute gị fie na-esi emu n'unu ọ bụrụ na unu na-eje ụka na-eje ayi ala n'ime Jesus kpamkpa na worship onye ọcha I have no problem persuading me to believe na nnabata Jesus ihe adịrị m na mma nsị gị na-asị na enweghị ebe Jesus nọ to bless anybody. Jesus be the first scam and the Yahoo that the European used to dupe Africa. Understand what I mean? Religion is a scam. Nwanne m nwoke Ezugo Global emego m your challenge accept. Understand, man, I'm happy listening on live program where that was somebody may pick a call. If you call once I'm with my phone, I pick.
Eyotago, unless my winning nye PM phone. Understand? Nye my PA phone. Hey, tate ikporo omuji phone. And mona get not keep one and the canon phone. Neighbors and when I'm the canon phone. No one can the money. So I'm waiting for your call. This will go global. I'm waiting for your call. Now, nigga, what I'm on your police? Jesus email for both. Amụrụ na Igbo Ukwu ndị ngo na Igbo Ukwu mana onye akpụrisi ama onye ahụ na-abatete ndị agbaja abatete mana onye akpụrisi na amụrụ onye a na nka ndị Enugu na nka mana onye akpụrisi mana ọ dị very simple na amụrụ onye a nwa na ọga ndị umeze oga mana onye abụ onye umeze na okpurisi ọga na amụrụ onye a na mkpọ ndị oboba ma ndị mgbachọ ma ndị amafọ ma ndị musiome ma na onye akpụrisi very simple onye ọbụla nwere ụmụnna moto gbuo onye ala nwanne mana nwere mmadụ ifiri ihe na-aga kịta dị gị ka ọ nwere mmadụ ihe mere mụ na gị ji atala afọ iji iche na nwere mmadụ na-achọrọ help because na Christianity demonize guy anyị amazi na nwanna anyị ga-enyela anyị aka ifu mbọsọ na mụ na gị ga-anwụ ọnwụ ike kịta ka ị ama na nwere mmadụ ha wish na onye nwere anwụ na-apụta n'afọ beria ka ị ama na nwere ma ọkwa ifu ka ebe a na-eme meeting ụtụtụ abịa mee meeting maka gị ka esi wee n'igi ụtụtụ broda ga anọ Zaria ji maka gị kpọchie shop ọ ma nzụ ahịa dadin natawa all the way from Zaria broda ga na Abuja jiri maka gị book flight 200,000 natawa ka enyi gị maka na ị nwere ọnwụ ike and ihe gburu poverty mana kịta poverty ya na-enye gị nsogbu they will not say pim they will not talk to you if a na-eme meeting ka esi golu gị akpati gị nwe enwebe meeting eme one day ka esi nye gị 10 naira kete dị ndụ and onwe ekwe ka ụmụnna gị mee meeting ka esi nye gị 10 naira today because na onye ga-egbo olo gị mkpa gị bụ Jesus. Your people has been programmed to believe that the only body that can solve your problem is God, but in Europe they go to meeting 24 hours on how to bless their brother. That is why if you find yourself today in Europe ịchọta onwe gị in Europe today it is a wonder gị nwa aka batara Europe taa ka ezi ka ndị obodo si wetebere gị nri ụba gị ụgwọ wetebere dị ikpọrọ family gị bata Europe today within 1 week obodo ga-ama na ị nọ logo wetebere gị ihe kwesị inye ụmụaka ọ bụ na ọ na-adịghị enye gị ụlọ. I'm telling you, asị ka eziokwu Miss Nigeria lift all your 4 children now to Europe within 1 week obodo ga-ebido nyebe gị nri because they are in meeting every day on how to bless their fellow human being. But Africans are meeting every day on how Jesus is going to bless one and every one of us. We believe in faith spirit in abroad to come and bless us means that we are shit. We want nothing. We want nothing. Onye oji believe na chi onye ocha wetere gị agọzi ya simply means that you deserve not to be a human being. Yes, because it's weakening us not to make something happen. Wanime moto kan no na Toyota car made in Japan, they are not Christians. Ofo obodo na na ise ka nliche na hotel get abata ni moto. Them with this live video. Yatago. In when anything 21st century children made today and from Africa. Na any magazo back after something years. Ro Facebook game one for something in Nigeria na call me GSM na Capalion. Idro me Piotr. Mark Zuckerberg made Facebook or connect I'm handing no US, manding no Canada now from eba. Game one they for something years ago school na UNN na Uniben na Unizik no co polytechnic. You me porno game go channel suit me porno game go na IMT. Bia na gwamo nihe me na Capalion nihe ke me na Capalion benage. Onye zagi ibudo na akọ Capalion ihe na na-emedo gwa gị onye uturu na akọ Capalion inwekwa sense onye izo ogu na akọ na anyara ndị izo ogu na akọ Capalion inwekwere uche na ene ka the dirty village aye this village aye no place to call a home dirty from this one to pot everywhere and we are talking about obodo dust adro na befa ihe me na obodo dust adro na beha onye Igbo chi wasi gị Solomon and Gomorrah na 21st century a black man call gị ihe me na obodo Solomon and Gomorrah Snow Solomon ko Solomon moro ono ka so onye Igbo ga anọgide bịa sị na ọbịa mass na ya asụ Latin na mass onye Igbo ama ha asụ bịa nne onye Igbo bụ ọpụta ụmụ ya je school asị ya no Igbo speaking o resemble so ka o jeze eme the slave master so be ị na-anọ ebe onye Igbo na-asụ Latin onye riri fada kpụmkpụrụ amụ na-akpagharị na ga na-enwere ihe pasta na Igbo Reverend Fada ndị Igbo ba agafa ịdị mkpabi na ya chọrọ ife anyị eme ihe ka Israel ji wodobe ihe ka Genevieve Israel ji wodobe ha na Genevieve ihe ka Japan ji wodobe ha na Tokyo eche na ha na ka China ji wodobe ha na Guangzhou onye ebe anyị na-enwere ihe ọma na ikpere aga ahụ slave yo ga due process ndị Rome dowego na onye ala gagodo this due process na ya abụ fada na onye Fulani gagodo this system na ya abụ fada ọ gachazie the due process eche ya fada ọsai na God akpọ new okibe ewu ọbịasịwala in Latin tene etiswe tutene tene tutete atunene nene tune atuneta tata tanatu ta tuntuta tanatu tanata tuntuntutewe oyi Igbo na so Latin onye Imo State na so asasusu obodo ndị ọzọ in order to promote slavery. Onye village ndị ahụ masị mmadụ ka eke ime enwe time iji emu ka eke ime
onye Rom nwee time ije mụwa isi mmadụ ka eke ime o mechoghị ihe na-eme na ije mụwa kedu ka eke ime kedu afa gị anyị kpọgo onwe anyị asị onye ma ọbịa ọkpọkọrọ were akpa afị ya ndị nna nna anyị kwuru akwụkwọ nsọ ọdịnala anyị ha adịrị dị akwụkwọ nsọ ọdịnala anyị ha adịrị dị nna nna anyị kwuchiri okwu na onye kpọọ ọbịa ọkpọkọrọ ewere akpọla afịfịa